Gbuo nwa today, osikwa m n'aka. O si n'aka my son. Egburu mmadụ tata gị aka ọsọ. Ọba tó nàdí mọ́, agụbọọla nnọọ, agụbọọla nnọọ, kirikiri nnọọ, agụbọọla wá ní ìjọba ẹyin, fọ́nkì lọ, ezọkọ ọmọ, òmẹyìn, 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 agụbọọla ní ìṣe. Sarki Kudiwa. Sarki. Okay. His Royal Majesty. Everybody now. Are we there? Nnukwu nna na nnukwu eze, chairman ndị igwe niile nwere na Enugu Steeti, mana ịjụọ m, sị nọ n'Igbo niile. Afọ m bụ His Royal Majesty Igwe Agụbọla, eze ndị Igbo one of United Arab Emirates. Onye Enugu Steeti, Nkanu East, nke Lekki to be precise, Nwaleti Igwe Chukwuanuka Ogwu. Abịa m na the Great Palace today as our product all the way from United Arab Emirates, Attitude Unit Gold Class Collection. Every royalty in Nigeria, Oni of Ife, every man, woman, royalty. Yeah, everybody will say product kind of beer. Nsị ka m wetara my own blood, my own igwe, nnukwu nna, His Royal Majesty, igwe ndị niile na-eme exist na Enugu Steeti, n'Igbo niile, in fact. Nna, ka m bido from side there. The king of the land. Ofe egburu ọkụkọ abịakwa n'ofe. Igwe Igbo niile. Hey. Igwe. Number one. Chineke. Biko. Igwe! Sarki Kudiwa. Wonderful. Sarki Kudiwa. Ezigbo worldwide. Nna amakwa ihe ọ na-achọ ime. Ọchịke eze. Onye na-eme obere kwesịrị ime n'ụwa ya. Adọghị na ọ ihe o mere. Nna, anyị kara ebido ebido. Ihe bụ nna. Omeye, omeye, omeye. Onye mekara nwa agụ n'ụlọ. Emeka nwa agụ n'ụlọ. Ajali ike wọn lè fà ní ike. Etiri ụmụahịa. Ọba tó nàdí mma. Number one. Iwe jikwere ya aka o. Obi adọkwa ya mma o. Number one. Chineke mere m ebe a. Eze ndị eze. Eze ndị eze. Hey. O ya. The king of the land. Anara m gold a, ọ ka kpaliri m. Chere ka m jide ya. Hey. Omeye, omeye, omeye. Na, ịmakwa ihe na-eme. Ọba tẹnu gbàjú oyin. Onye amakwa ihe ọ na-achọ. Nke ọkpọkọ bẹ́ẹ̀. Number one. Alpha, Alpha to go confirm. Royal Majesty, Igwe Ogirisi Igbo. Ọchịke eze. Ịmakwa ihe na-achọ ịbanye. Sarki Kudiwa. Ịbanye nwere aka, ịma na ekpere nke m bụ Chukwu napụ ekwensu kenye m nwa. Ka m jide. Ọkwa m gwara gị. Otu ya. My dear son, on behalf of Enugu State Government, on behalf of Enugu State Traditional Rulers Council, biko record n'okwu a m na-ekwu officially, mụ na confirm Kenya as Ojebe Owuta of Igbo land. Odobe weta bụ for ya nwa iti nkịta gote onye dị ka m o were ihe wetara m nkịta atụrụ si ya nwa ọbụla ka esi agwa mana ebe egwure n'ihu ya bịa ya mara ọzọ dị ya wụ awụ unu mana mụ amaghị ka esi agwa mana nka ga-awụ awụ ihe m ji ekwu okwu ahụ dị ọzọ. My son, you have to do something that no, not all, but maybe one in a million will do. And then matching one. The journey of 1,000 kilometers starts with a step. And you have thrown the first step. Every day again, I am You go far. You go far. Ọchịkeze! According to nwoke eze bịa, ọ sị na enwere igwe nwe igwe. Ọ na-eziokwu na Mechakwasị ha ukwu. Are we ready? Is everybody ready now? Not yet. Okay. The fan. Don't worry. Ngwa gawazie n'eto. Una own ready now, boy. Yes. Go ahead. Yes, sir. Good to go. Ọchịkeze! Eze arịkịta na mmakọ. Igwe nna Umenyere. Nnukwu igwe. Sarki Kudiwa. Igwe gome. Let's Why? It's not We have not start with him now. Hey. Let's not forget. Igwe. Umenyere, Umenyere, Umenyere. Done. Oke na nne. Alụsị mmadụ abụọ. Igwe n'ike. Umenyere n'ike. Akọrọ m nnukwu ọjị. Number one. Number one. Your voice is I remember this call. I saw this guy yesterday. Alụsị mmadụ abụọ. Ị na-achị ndị dị na ndị nwụrụ anwụ. Ị na-achị ndị kwere na ndị na-ekweghị. The seven star general of ndị Nchekwa Nigeria. Igwe nnọọ. Eze ndị eze nnọọ. Ọchịkọ eze nnọọ. Sarki Kudiwa. Omenyere, Omenyere. Igwe n'ike. Omenyere n'ike. Monday Diamond. Oh, yes. Yeah, Number one. Kita can look at it. That's my son. Monday Diamond. Sarki Kudiwa. Oh, my son. Yes. Keep man. Omenyere. Monday Diamond nnọọ. Igirigiri. Eze ndị eze. Phone ma fuck go off. Number one. Fruit ka ọ ga-ahụ.